My brother, I want to get na kuzi na Lagos n'Okoko. Anọgide asa chọrọ ime competition n'Ikoyi. Onye bịa ya kpọrọ ụmụ ya, chịrị ụmụ school ya, land ya n'Ikoyi, ma gawa chịrị ụmụ school ngawa were koboko. Maka amụ na ha very useless. There, anyị eru Ikoyi, ihe a gwara ha gụọ dị very simple. State and capital. Hi, Master Chineke ekene dịrị ya nke a dị easy. Good afternoon, ladies and gentlemen. My name is Darlington Obiako, and I'm here to recite state and capital. State and capital. Imo, Owele, Anambra, Oka, Yakuchaya. Thank you. Nana award. I'm up to my school. Obina. I'm up to the learning when I am crying. Good afternoon, gentlemen. I am here to tell you state and capital. Make us see a Koko. This is what I'm making. Courage. State and capital. Ajangbadi Yanaba, Munchi, Orile, my two. On our body, according to post stop, I did the my heart idiot today. Oh, we go. Udo, all the way from Lagos, Uru for no reason. Nnewi nwere mmadụ. Naka kwe ji wee bịa. We many comedians never. Big onago. Big. Big o tacharazo na ebuzi ka nkwụ afọ mgbo na ego de biwuru azụ. Ogi na emezi Big. Ona bugo ura. Hey. Na nsogbu dịkwa. Onye Big kpọna kpọ na abanye agwọ onye emu nsogbu. Nwere ife notice oge mbere ebe a na mgbede wee nwere set ndị na-abịa nya dịka ụmụ nwaanyị akpa abịa enwere ndị a na-akpa abịa ife na mgbede wee ndị a na-akpa abịa n'ehihie wee ndị a na-akpa eje n'abalị mara ma adara ekwukwa nwe na ndị akpa ọba n'abalị a nwere ka o su wee dị ọ bụrụ na anya ebe efu na ndị bịa n'abalị anya bụ ụmụ nwaanyị ndị kuwe n'aka ma ịmakọ ma ndị nwunye ma ndị ọyị nwaanyị ma ndị ịghọtago onye ọbụla bịara ebe a akpọ wee bịa n'abalị dịka ụmụ ebe njere wee notisie na ndị a na-akpọ abịa n'abalị bụ ịmara sị na etu ọmụ na ukwu nwaanyị dị ukwu nwaanyị ewepụ isi onye ala na mgbada adịrọ njọ na-abụ n'abalị ka eji ejekwa onye agha enwere ndị a na-akpọ eje ife n'ife na mgbe chika dị wee ndị a na-akpọ eje n'abalị ndị a na-akpọ eje n'abalị bụ ndị bụ
management. On a different way that. Marada mo kwe. Nanda babia ba ko management. Mara no jemu zo mabo manya na nana. Awu no different egu. Onye obra na anwu manya e nwere rooms for you. E nwota ntore that you no. Mana ATM get the power level. POS number. It's a one man
ọgbọ́n ní kàkàkà pálá ìbò yẹn. Ògbó ló ní ìbáṣu. Tukú sí délé wọn ní sọ́ọ̀bù náà. Ebi ló ṣe kéde ló sì ti kàkà lọ sí ẹgbẹ́ rẹ̀. Bàtà. Yọ̀ọ̀nà yìí jẹ́ bí. Ayé kò sí bẹ́ẹ̀ náà ìlú ti kẹ́. Wọ́n ṣe ní ìlú ìgbẹ́. Ọ̀bí mo nà gánà mọ́ká. Ṣé ẹgbẹ́ tí ló jí nà gánà o? Ìbọ̀bọ̀ náà dàlẹ̀ gánà rí sọ ọmọ ẹbí kò kàmá nàrà. Adé sáré ìrìnàjò. Wọ́n lọ kú lẹ́nu. Olóòmù ní ilé pàrọ̀ ìbọn ní ilé ìdíje. Bàbá mú ẹ̀jẹ̀ Ifi ojú olóòmù kò náà ní ọmọ ẹ̀jẹ̀ náà kú. Ó sì mọ̀ nígbà gbogbo. Wọ́n wọ́n ní wọ́n kẹ́jú ọjọ́. Tẹ̀bí bá pẹ̀lú tó kújò tó rúkọ. Ọ̀bí ikú tó lè ní. Kọ̀ọ̀nà bá wọ́n náà kú nínú àpótí ẹ̀yà àpótí. Yúròpù kúrú sí ìlú yà. Ọ̀dọ́ wọ́n ní ìlú ìjọ. Ọ̀bí ìmọ̀nà ní Yúròpù ọ̀nà ọ̀rọ̀ àjọ pọ̀. Kìdí kúrú sí mẹ́sàkà. Màkà kìdí ní ẹgbẹ́ wọn náà wọ́n àjọ wíńdó. Ọ̀gbẹ̀sọ̀ mi. Ó jẹ́ kúlẹ̀kú náà wúlú. Àwọn àkọ́kọ́ sọ. Àwọn àkọ́kọ́ sọ. South Africa. Kepi mage machi kimane. Oya kamena gola. January 1st. Give me the two more people. It is about this show,
malini ni mo bia mo ni no money pato ya wo ya swag ni ma de wele ni wele ko agwa mi ko ma na ba wa swag agwa mi ko ba ni wele swag abu ma de we bi ya ni ne ti data so go na ni wele swag why the party to quickly? I put the eye on the team. When I make my cooking, I wear so what? But can I know what I'm I'm